Ọ dị grand opening of Obi Pericoma. Ọ dị grand opening of Obi Pericoma. Just one, just one. The grand opening of Obi Pericoma. Ebidoro na mbụ si na izu ọtụtụ ihe mewere ma ọmụ n'aka emechaa garatakwazie ibe mụtatọrọ n'uru si na atụtụwo mma ndị na-elekọta ọdịnala anya ndị mgbe ahụ na-elekọtakwa akwụkwọ aghara ahụ ike eji ya garanụ ọ 1990 ka ị pụrụ n'ọgba aghara isi 1990 bịa ha na ọ 30 something years. Ewu na ile nke ọma. Biko, Chukwu tiri aka na ewu mana ebe ị nwụrụ anwụ na nna anyị ha ọ sị tibetu oke ewu tibetu ọmụgwọ anyị kwuru ka ọ dị mma ibe anyị mmanụ aṅụ ihe anyị na-eme doziere anyị ụzọ ị na-arụ ịma oriri ogu na ihe ego n'ụlọ ala Igbo ikwughere ụzọ kwuchiri ekwuchi ọ bụ arụ m aja ndụ ka akụ agbabịa ndị be anya maka ntị ya kwuru ekwu egwu mmụọ mgbe onye ọzọ kwuru egwu mmụọ na-awụ meta ọdụgụ ka a na-akụ ọ bụrụ obodo m emere ya akụgide gị na ebi n'etiti ụzọ ee na azụ mkpọkọ mgbiri ka anyị na-egburi mkpọkọ na mgbe chi gị kpọrọ gị n'oge njekwezịza n'oge ahụ chi gị kpọrọ gị ọ bụrụ nke ihe kacha anara egbukwu egbukwu wee nwụba ọ na-ịka nwoke ma agbata obi ma ọgọ ma enyi ya doziwe. Awụghị ebiri n'anya ichi ọchị ebiri ibe a kpụrụ onye na-achị ọchị aka onye kpụrụ ya maka onye kpụrụ ya na-atara ya ka mana otuto doro mgbe maka ọdụ na-eme igwe onye ọrụ na-eri anya ya kwụrụ itozu ya kwụrụ iri zuru ya kwụrụ ikwuzuru akwụrụ Lucent Pericoma ihe na-agbakọ mgbakọ si na Lucent ebe ọ ya ebe Lucent onye human being is cooking kọtọrọ nke ya nọzi a na-akọtọ ya onye ọbụla chere aja aja ma aja mmụma bata n'ezinụlọ ya na-agha ya aja ka anyị ha nọrọ ịba ihu anyị na-esi iche aja aka mma anyị were siri dị iche iche ya mere anyị mkpa anyị ya gbuola anyị ọgụ anyị gwa anyị ka ọ kpọpụtara akwụ ya ka anyị ujo chere akwa taa ata mere anyị ubi na-emere ọba ebe anyị na-eme nri ọhụrụ n'anya ihe ọkụ na-emere ihe mmiri na-emere azụ ọkọ na-emegoro onye nye ya na-abụ nnukwu aja na-akụ eri anaghị aga aka onye mụrụ nwoke nwaanyị onye nta na ịba onye aka ndị ndebie ka abụ si n'onye ọma ka onye ahụ na-ịba ya na-abụ ọpụta bụ onye chọrọ ihe ọjọọ ihe ahụ kwuru aja aka onye ada na bịa n'ụbọchị. Gbanwe, gbanwe. Ọ dị grand opening of Obi Pericoma. Ọ dị grand opening of Obi Pericoma. The grand opening of Obi Pericoma. Ọ Obi Pericoma. Ọ Obi Pericoma. The grand opening of Obi Pericoma. Ah, ọ dị grand opening of Obi Pericoma. aka. Aka anyị na-ekwu na ọya abata o. Ichie iwuru na Ugochukwu mmaghị akagbo gị. Na ekpere nna na ekpere na nna ya. Olee agwa ka ụmụ ndị ọzọ ya esi n'aka gị? Ibe m ibe ọbụla ha nọ, ihe bụ ihe ọbụla ha nọ na-eme, iwu na ya na-agazi ya na-eke. Oyi, na ahụ, na nkwọ. Anyị akpọkwa nse, ọkwa nse nke ibu. Anyị kwuru eze maka igbo. Ihe atọ eriri ndị siere anyị ike. Ebe a dụkwa na-asọ. Ebe a rụkwakwa, ebe a rụkwa na-asọ. Ebe a gwa onye na anakwa ha bụ ihe abụọ. Bọdụ fọdụ na ya eme ni asọ, dụkwa na-asọ. Ọ dụkwa Ebe sekere. a agba anyị amaghị nọrọ ya batakwana ya. And ebe ha izi bịara ebe a kpere mmadụ ekpere. Ezi nke nke ahụ ihu ebe esi kwado oche nke ahụ. Mma. Odogo. Odogo. O welitekwara Odogo. Ka m bilite n'aka. Ebe ọzọ n'ime obi ezi. Ka m bilite n'aka. The grand opening of Obi Pericom, eh? Obi Pericom. Ee, nke igwe akpọ ọkụ. The grand opening of Obi Pericom. Imo, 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 Imo. Auto Kobi. Nna ya na-abụ onye isi egbe. Nna m. Ọbịa ka mmọnwụ oke ọhịa izu ọgụ oke mmadụ na-agwa gị ọjị. Aja ajọ mmụọ nna m maazị ebe izu ọgụ na ihe ebe ọ na-acha anya. Ọ dị ka opening of Obi Periko. Ndị ochie. Across the Periko Okoye, o gwere n'obi, ọ bịa nwoke, o bụ Periko n'obi akpagharị. Injinia, ọ injinia bụ, ọ injinia bụ obi a. Ọ injinia bụ obi onye gbakwa ihe a. Injinia John ihe ọnụ. London. Ọkwa mụ ọwa na-abụ onye isi egbochi ya na-ebere ya mgbọ. Otu onye na-agụ mmụọ na-ekpere arụsị. Ee, ị na-atọ ma a na-abụ onye isi egbochi ya. Kwenụ ya. Ebido. Ọ dị gbado kwuru na ọfọ ikpe. Ụmụnna nweghị atọ. Ọ dị gbado kwuru na ọfọ ikpe. Onye ọ na-eme. Ọgụ adaala. Ịnụkwa ya. Nabata ndị izu ọgụ. Ịkpọka. Ee, ee, ka ị na-eme. Ee. Ee. Ọ dị grand opening of Obi Pericom, ọhịa anyị na-eme n'ụbọchị taa. Ee, ọhịa anyị na-eme n'ụbọchị taa. Ọhịa nọ n'ụbọchị taa, the grand opening of Obi Pericom. Ee, ahịa nọ n'ụbọchị taa. Ee, ọ dị grand opening of Obi Pericom. Dr. Patrick Nde, ịnọdị ya, ịnọdị ya. Ekwefe Pericom, nwata na ngada nna ya. Pepe Pericom, nwata na ngada nna ya, ọ nọ ya life, ọ na-eri akpụ. Anọkwa, anọ life, anọ life. Ee, ọ Pepe Pericom, nwata na ngada nna ya. Biko. Ọ na-eri akpụ. Ee, ọ nọ n'obi nna ya. Emebu ofe a. Ọ nwa Pericom ka ọ bụ. Emebu ofe a. Ọ bụ ndị sị na ha na-agba windo were abata. Okay. Onye sị na nwa Pericom ya bata n'obi imepe obi nna ya. Ọ nwa Pericom ka ọ bụ Pepe Pericom nwata na ngada nna ya. Ee, ọ nọ n'obi nna ya kpọmkwem. Life and direct. Ịghọtara? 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 Na-eri nri. Onye sị na nwa Pericom ya gbaa vidio. Ịghọtara? Ọ bụ Pericom nọ ebe a, life and direct. Ọ bụ Pericom, ọ imepe obi Pericom. Smart Nation. Smart Nation, Smart Nation. Smart Nation nọ live na imepe obi Pericom, ọ nọ ya live. Ọ live ka anyị nọ live and direct. Ịghọtago? Ọ bụghị ezigbo na anọ ọrụ. Ọ dị grand opening of Obi Pericom. Ọ Obi Pericom onwe ha. Ha? Live and direct. Ha? Ọhịa ọma ka anyị na-eme, ihe ọma ka a na-ekwu okwu ya. Ebe izu ọgụ. Ọ dị grand opening of Obi Pericom. Huh? Nke pụtara na-ehi ụzọ. Nwa ọgwụ ihe a. Ọ na-ekwe pụta Pevikom. Ọ nọ Pevikom ebe ahụ. Ọnwa kwụ nwa dị mma. O yiri eji nne mụrụ ọnwụ. Pevikom Okoye.